If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 6599. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị, ndị Igbo, ndị Igbo Chikwu kele. Okay, sir. Biko, gwana ọha na eze afa gị, sir. O. Afa m bụ Chief Paul Okafor Chibeleze. Paul Okafor. Okay, kedu position gị? I'm the president of the market, the chairman Chairman. of the market. Paul. Ka anyị bidogodi, kedu ka condition afọ unu? Well, afịa anyị nọ in good condition. And anyị enwere much nsogbu. Afịa anyị na-comply with all the rules as a Ministry of Trade and Commerce under our able SPAN, the very Honorable Barrister Soba, and in collaboration with ndị ASMATA. Na afịa anyị na-edebe iwu, na-atụ ụtụ gọọmenti niile dị official. Anyị nwere peaceful atmosphere. Ee, o kwere ka anyị ghọta o nwere program na anyị ji na the market. Yes. Can you tell us about it? About it. Na this 2025 January, after this is now 2 years and 2 months m ji wee nọ n'office, in my observation in this period and before now, I find it out na afia anyị nwere a negative image where it concerns adulterated goods and expired goods. And na the thing mere a lot of people, ndị bụ consumers bi within and around the environment of Idemmili, ha bịazịa, ọ dịka ha na-patronize afia anyị because of over the years, previous administrations abịa, ọ dịka asị na ile expired goods is abụrụgo a tradition here. And imago customers have observed from experience that na adulterated goods a na-ere ebe abịazịa na generalize ya to the market. So abịazịa, ọ dịka a na-enwe low turn up of customers. So this my administration, I wee bata wee nenesia the thing, wee agree, wee decide ya na anyị chọrọ sanitize the market. So na the first ekpere anyị mere this year na eme m announcement after ka mụ na ndị central executive mere meeting and my immediate executive, anyị wee kwuo na anyị achọghịzị ụdịrị ife afọ ndị na-ele expired goods. Onye ọbụla na-ele any form of expired goods, anyị nwere a committee anyị na-akpọ welfare, na ndị welfare afịa m with ndị task force afịa m ga-ebido gagharịba from ending of February a, na ọnwa onye abatara na shop ya wee nweta afịa ma expire, na a ga-esi zie ma penalize ya the person. Isi na afịa bụ welfare? Welfare committee. Anyị nwere committee anyị form a na-akpọ welfare maka the general welfare of the market. So ana anyị chere niile bụ ndị Naijiria mara na expired goods adịrọ good for consumption, particularly ihe a na-eti n'ọnụ na-abịa n'ime afịa. Anyị nwere ndị a na-akpọ ndị cosmetics, anyị nwere ndị a na-akpọ ndị provision, anyị nwere ndị na-ele drugs, anyị nwere ndị na-ele salad, nwee ndị na-ele bụ, condiments. So all these, ma ndị na-ele mmanya, all these sections of goods a na-ele n'afịa, a lot of the traders Ilu ụwa niile, ilu ụwa niile. Ga-abụrịrị ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 6599. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị ndị Igbo. Ndị Igbo Chikwu kele. I find it out na ha na-ele expired and adulterated. Anyị wee kwuo na ya achọghịzị ya, wee charge this ndị welfare with the duty and tax to go into the market and Fish out. Fish out and confiscate anything afọ ume expire dị na shop ndị na-azụ afịa ebe a. Anyị nye a grace of 3 weeks. Anyị nye a grace of 3 weeks to everybody, ka onye ọbụla jiri aka ya mee clean up na shop ya, bupụ ngwa afịa ọbụla mega expire, bupụ ya complete from this market. Anyị sịrị ha bujie na warehouse ha, asị ha buru ebu na-abịa gị, ma ọ bụrụ ife iru na ọ ka dị gị mma ịpụ gị na ya family na ndị na-eri ya. Mana as per selling it as not good, anyị achọzi anyị bịa na shop gị nweta ya. Ọ bụrụ na ị na-ele ụdịrị ife ahụ, anyị ga-esi those things and anyị ga-akpọchi shop, penalize ya gị. Okay. So with nke a na-eme so far within the task force na ka nwee need i collaborate kwa with other agencies or authorities by the government kwesịrị na handle bad things like this too? Yes, and along the line already, government na onwe ha through ndị health and all the ndị standard organization esendigola anyị signal na ha achọghịzị na ha ga-abịa n'afịa anytime. Ha dịbụ mbụ abịa, mana ọ na-ada abịa. Ịmalụgo the traders enwego over the years ka ha si beat the government, mana just like previous government na-abịa permit obere ya soro kwuo hide ebe ndị nọ ebe a na ndị na-ana protect, maka na ọrụ ndị na-achị protect the traders, mana ọ bụrụzi protect ha from even when they are doing bad. So now we have agreed that we are not going to protect anybody again. Onye ọbụla na-eme ụdịrị ife a na-emebi afa afịa anyị. Anyị chọrọ ka afịa agaba n'ihu, soro na afịa eji ama atụ, ka anyị restore customer confidence for ndị na-abịa ebe ego afịa. Onye bịa ebe a golu ife, ọ bụrụ na ihe igolu bụ provision, bụ nọ condiment, bụ nọ ihe ihe eji ihe salad, ihe ọbụla a na-eri eri, igoro ya ka ọ dị genuine, dị o standard and okay. Ndị na-ele mmanya particularly so na ndị na-ele fake abịazịa, onye bịa ebe a gosi mmanya, onye achọzi ịbịa ebe a next time, o jebezie Relief ma ọ jebe Shoprite or Kano Street. Were asị anyị nwere ndị na-elekwa original anọghị ya. Abịazịa ofu aka lụta mmanụ Nzuzi ọrụ. Ozu ọra. So na anyị chọrọ to improve on this, anyị chọrọ sanitize the market. Onye bi ebe a gụọ afịa, no complain. Anyị na-ọjikwu the general public, onye ọbụla bi ebe a gụọ afịa wee gụọ afịa na mkpụrụ original ya, bịa report n'ọfisi anyị ka anyị take care up with whoever that did it, because anyị mana may not be possible to sanitize market 100% because ndị be anyị na-adị very smart. They may have a way to hide some products, mana ọ bụrụ na elesi gị afịa, i wee chọpụta na afịa na expire, no adulterated, ị bịa report a, we are going to make sure that na you are refunded and the person involved penalized. Okay. Anyị ga-deviate isi nwa obere from ihe na-eme na the afia or ka anyị delve kwa into maybe challenges afia na-enwe apart from just this particular issue now, before anyị abanyebazie n'ihe na-eme na the state too. Yes, challenges anyị na-enwe n'afịa hinne, although different from the challenges many other markets na-enwe. Enwe mgbe anyị na-enwe overtaxation, mana our amiable governor, Professor Charles Soludo, Abịago streamline na ihe gbasara ụgwọ ọbụla a na-akwụ n'afịa into a multi ka ya bụ traders all purpose levy nke ebidoro last year kwụba. Ụgwọ a bụ akwụ ya, ịma na ịkwụsịgo ụgwọ niile ihe akwụ gbasara gọọmenti for the year, and anyị na-ekene our governor for that. Ha na-enwezi ndị abịa, ndị abịa, all those things adịgo over na ndị a na-akpọ ego na park, ndị IGR a na-arụkwa etu gọọmenti si wee debe ya, ndị nọ into transportation amaghị ife a na-anafa. On the area of security, the insecurity dị na the state before now was something bụ a threat to everybody, mana since ndị Operation Udo Ga-achị ji bata, onye ọbụla nọ na Anambra mara na ekwube ụfọdụ anyị alarụbaghị ụlọ Yes, ọ ya. gradually, and ama m na in the next one month or 2 months, Anambra ga-ajụ oyi ma Ọfọ. night life return ha. Ụjọ na-atụ ndị mmadụ na-eme before anyị na-eme, anyị na-emechi ma afịa n'oge ka ndị mmadụ esi ụzọ na maka a na-anasị ma phone. All those things bụ what we are already on. The new local government chairman gwara ụdị nke ya na-try because ọ bịago n'afịa anyị kwa anyị nkwa na ọ ga-agbagada n'ilo n'ilo. Anyị nwere ụmụ anyị ndị na-abịa ebe ahụ abịa ele ife mmiri, amesịa tụsasịa, sisie gutter. Ndị agha bụrụ ndị afịa anyị, ha na-esi na villages abịa buru ihe mmiri akwụ na main road, mana anyị mara agba agada kịta etu esi gekwe. Our actual local government chairman abịago in the person of Honorable Stanley Nkoka. Ọ bịago kpọta ndị ya etiga agada ha meshọọ ebe niile a. This week anyị nọ kwa anyị kwara before 2 weeks time anyị agbagada ebe a niile ife o mee kịta. Our governor has been working tirelessly for the betterment of Anambra n'ebe ọ gbasara infrastructure. At a point, ọ bịadịzịa ka insecurity a na-emebi effort niile, mbọ niile ọ na-agba. Abịazịa ndị mmadụ ara afụzi dị mbọ bụ maka insecurity, mana this latest action o take na January by Operation Udo Ga-achị, ebe ọ gbasakwuru ndị native doctors na ndị eze nwanyị, all a very big welcome development. Onye kudos to this government. A na-asị anya nya jisie ike maka na ndị awa ekwesị ka amalụ ndị bụ Ndị bụ original. Yes, ọ ya. Native doctor business and eze nwanyị business bịazi bụrụkwazị ihe na-etrend. Ụmụazị niile ndị a na-eme ma kidnapping na efe ha ncha niile nwesị ebe a na-eje consult. E believe m that na a good native doctor, ọ nwere obere ihe ya abịa na shrine ya bịa bịa na ịchọ ka ọ mee, ọ chụta ego. Ọ bụrụ ihe dị njọ, ọ ya achụta gị aka, mana any native doctor ya bụ ịbịa ọcha bute ọchara obute, ịbịa house a gị bido nyere gị prevention charm and protection charm, onye ahụ ekwesịrị ị na-alụ gị native doctor. Because ị na-enene social media kịta, ya na-afụ useless display na internet ebe ndị mmadụ na-achị anya egwu, na-aya anya egwu, na-eme asị na a na-agba oke ite. Nke kasị njọ bụ nke ebe ọ gbasara ụmụ nwaanyị, maka na afịa m bụ 90 something percent ụmụ nwaanyị. Anyị amaghịzị ndị bụ eze nwaanyị na ndị na-abụrụ eze nwaanyị. Nwaanyị ọbụla na-achazi ọcha na-alụzi eze nwaanyị etin wee bụrụ ihe jọgburu onwe ya. Ọzọ dị ka ibi egwu na anyị na-ama ayọ governor n'ime ọrụ ọ na-arụ, ọ bụrụ na o bido ejide ndị a na-eme ihe kidnapping a, ma ndị a na-emekọsị ihe niile a na-eme ka afaba ya, si find ya out ndị bụ nne na nna ha, because charity begins at home. Nwa ya abụ ezute mmadụ esi n'ụlọ mara mma pụta ilo, nwa ya agba njọ esi n'ụlọ narị ma jọrọ njọ pụta. Ọ bụrụ na nwa gị ị na-bidoro business wee jesịa wee bata wee buru moto wee bata, ị bụrụ ezute nne ma ọ bụ ezute nna, ị ga-ajụ ya, kedu ihe ebe isi bute moto a? Kedu ife ị na-eme? And ịchọpụta na ọ na-eme nke na-adịrọ mma, ị ga-ekwe ka o bata ya n'ụlọ gị? Etu ya esi ya esi ya eme ya bụ nwa ọ na-azụ. Mana ọ bụrụ na ọ bata iwe kọ mma ya narị ya moto, obi gị moto narị ya, ngwa ego phone narị ya, ọ chọrọ gị ego narị ya, you are encouraging him, maka na a sị na nwata nna ya ji ori ji ụkwụ agbawa dọ. N'afịa anyị, ọtụtụ ụdịrị ya aha dị. Anyị nwere ebe a na-akpọ Yoruba line na ebe a na-ele ụmụ ihe traditional. Spiritual, okay. Spiritual. Last year they were made to register. Onye ọbụla sị na ọ na-ele spiritual material Was made to register before ekwubeje nke anyị kwuru aha na ya na-agbara certificate. And asị take that thing very serious. Ọtụtụ ndị mmadụ turnụzi ya to business. Ime asị gị na agha alụrụ ụlọ na eme nke abịa nke abịa nke ọzọ, maka na ya na-ekwuzi bụ okwu ego. Ndị mmadụ bụzi ego, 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 agazi a na-eti aka n'ihe ọjọọ. Na-achụba afa si chụsịsịala ife na ana.